afọ otu ọbụla o si na-adị ndị osisi ka m weta elu unu ya nnọọ maka na taa bụ Thursday and throwback Thursday. So anọ m live on YouTube. Ije na YouTube na Vote Odenigbo inweta m live and direct. Anọ m na Facebook. Ije na Facebook inweta ajụjụ ntọgbọla ebe ahụ. In case ọ bụla ị chọrọ engage n'ife m chọrọ ikwu, jee na Facebook. Ị chọrọ engage through social media, YouTube na Facebook. Ebe ọ bụla ị nọ na-ege m ntị, ọ bụla ị chọrọ ịpụ apụ iji hụ redio gị mara ka ị ga-esi eme ya. Do not worry, because anyị nọ na Radio Garden. Jee na Radio Garden na your app store, download Radio Garden. You type of Volt 104.3 FM Enugu, ọ ga-ebubata gị. Ị na-anụkwa onu anyị dịka otu o si akpọtụ. Alright, so tupu anyị aga n'iru kpọọ nọmba ị ga-eji wee weta m, mma gwu na ife njimaka ya wee bịa n'ụbọchị nke taa. And ihe njimaka ya wee bịa bụ a very sensitive matter. Dịka nsi wee kwuo na mbụ, ọ bụrụ na ya anụnụbeghị ya, kama na nke a bịazi from a different angle. Anyị nọzi ya from ụmụ nwoke bụ na ha n'obodo oyibo. So otu nwoke pụtara mepee nnọọ iru akwụkwọ ya wee mechie ndị ụfọdụ ndị mmadụ invite ndị ụmụ nwanyị ndị ụmụ nwoke. So ofu nwoke wee mepee due to ihe ha na-afụ n'aka ụmụ nwanyị, ụjọ, ịma na ụjọ dịzị kịta ịnụọ nwanyị na Naịjirịa go obodo oyibo imechisi ka ịkpọgote nke nwanyị, ọ na ịnọ obodo oyibo nata nụọ nwanyị sizie ka ịkpọrọzie nke nwanyị go obodo oyibo. Ịma na a lot of them backfire go. A lot of them bụ ndị bụ na nwaanyị ahụ etrit ha ọfụma, ịghọtago. And anyị ma na obodo oyibo na-efeva ụmụ nwanyị. But kịta anụ a ndị UK, that's the United Kingdom, bịazi tinye law si that na onye ọbụla bụ na onye anwa bụ ụzọ file ya divorce na ego nke ọkpa ka ya eke. Nke ọ bụ na ịnọkọta ịdị anụzi na nwaanyị eme nta ma nwaanyị eme imo, because abịa n'anya afụ na ihe divorce a karị na Naịjirịa. Ndị Igbo be anyị afụgokwu m ebe nwaanyị Yoruba bịa na-asị ndị Igbo, biko jide na ụmụ nwanne unu nwaanyị aka, jide na ụmụ nwanne nwaanyị unu aka, jide na ụmụ unu aka, na ọha anwa bụ na Naịjirịa nwere aja afa na UK. Na mgbe niile akpọgotekwe na elu mgbe niile ekwuekwe na elu okwu divorce, ekwuekwe na olu divorce. Ije cheki efu na nwaanyị onye Igbo ya bụ na ha dị 45 bụ ụmụ nwaanyị ndị Igbo. The rest bụzi ma Yoruba ma TV ma Urhobo ma imego mixed other ethnic groups, mana mostly nọ ndị Igbo. And ị na-anya ifu na divorce karị na UK n'isi ụmụ nwaanyị. Tupu ị mara ya pịam asị na divorce. Why? Because amago that na the law, the marital law enwere ebe a na-edefend ụmụ nwanyị, na-eke properties ụmụ nwoke into 2, na ọ bụrụ into 3, chinye nwaanyị ebụọ, nwoke achịrị ofu, ma ọ bụ na ọ ya achịdịcha. Ụmụ nwoke tara afụ kwụọ ụgwọ ma ọ rụọ na UK, nwaanyị bụ ife ga-ewegharị ya. Ọ bụ na o nwere $700,000, nwoke nwere ka o nweta $100 at the end of the day by the grace of God. So because na ife adịgo rapid or rampant n'obodo na UK, ndị UK wee bịa mepụtazie law that na ọ bụ na onye ọbụla bụkwa n'ala ụzọ wee sị, in fact onye ọbụla bụ ụzọ file ya divorce na-egi ka ya eke. So ife ọbụla inwe dị ready give you up to nke nwoke, na ọ bụ nọ nke nwaanyị bụ ụzọ file ya divorce. Ma ọ bụ nọ nke nwoke bụ ụzọ file ya divorce na-ego nke nwoke ka ya eke. Onye mere ijue na up to today anyị adịghị anụzi na a na-ese kama ịnụ na a na-anụ anụchakwa ha nọrụ n'ofu ụlọ. Ọ bụ na ọ dị violent, no domestic violence na ndị otu, enwere ike nke nwaanyị apụziala ya n'ụlọ chee ebe ọzọ ya anọ, ọ nke nwoke, o dipendụrụ onye a na-eti ka etigbuo na ya bụ ezinụlọ. Then anyị wee bịazie wee fụzie ihe n'iru akwụkwọ ebe nwoke si na ọnụkwa na alụ nwaanyị na Naịjirịa kpọgote oyibo na the woman ga-enyegide ya $200. Na o ga-enyegide ya $200.
a wee na-ekwuzi ka ya bụ alụmdi na nwunye ga-adị, maka na o notice go that na ụmụ nwaanyị na-aka emegbu ụmụ nwoke. Anyị akpọta nwaanyị obodo bụ bife mara ọkpọgota ụmụ nwanne ya ndị nwoke, kpọgote mmụ ya, gị nwa bụ nwoke aka na-eme gịnị, aka na-efid ya bụ nwaanyị, mmụ ya gbagote gị nwaanyị na-efid mmụ ya, and at the end of the day na fa na-emegbu ụmụ nwoke fa. So na nya nwa n'otu anụ a na ọ bụ na ọnwa anwa anụ nwaanyị na Naịjirịa na ọkpọgote ya bụ nwaanyị n'obodo Oyibo, na nwaanyị a ga-enyegodi ya $200. Now anyị sị ka anyị cheki ego one $200 bụ kịta, anyị cheki ego one $1 nọ now. For nwaanyị bụ na ọ bịara obodo Oyibo ọfụ, amarọ m ka o yesu ere eze ya bụ ego. Of course ị ma na ibi obodo Oyibo ị ga ọ depend visa iji wee gbagote. Ọ bụ na iji work visa ị ga-ebido ọrụ obodo. Ọ bụ na ị bụ student ị ga-agụbagodo akwụkwọ wee mesizie ejizie nwayọ wee chọtaba ife ị na-alụ. Sometimes ndị student na-afụkwa ifefa na-arụ ozugbo, mana mgbe ị ga-eju ekwụcha student loan na ndị otu ya, because according to nke nwoke, ụmụ nwaanyị feel na ụmụ nwoke adịghị akwụ loan ma ọ na fa nwere what to do, so responsibility akarịa, and at the end of the day ifu onye ahụ ọ na-emegbukwa nke nwoke. So na ọ bụ na ọ dị otu ahụ, na ọ bụ na ọnwa anwa nụọ nwaanyị ahụ wee sị na ọ na-agbagote Naijiria, na ọ ya anị ya $200,000. Now achọrọ m inweta okay kịta anụ a black market black market rate for $1 bụ 1,520. Maka na ị na-ego ego ka anyị meze ya 1,510 for black market. Then CBN bụ 1,500. Dollar nke a kwa ọgbagota last week, early this week ọ nọkwa na 1,003, kịta ọ nọzi na 1,500. So if you go na economy nwe ka ọ dị, economy yarịpụ. So ka anyị wee ya ka anyị use black market, because anyị niile anyị bụ Nigerians, anyị na-eji speed agbaba na black market. So 1,510 by 200 ke $2,000 ka okwu. That's 3.20 million naira. 3.20 million naira. Because ọ ya mgbe m calculate ya yesterday ya ka m nweta. So nwaanyị bidola ọrụ ọfụ ọ gbagotelu abroad kwesịrị inyegodu die 3 million o dobegodu n'akụ. Amam ihe o ji dị 3 million eme, because 3 million na mpe compared to ihe mmadụ ga-agabiga through. Ịghọta ihe ọbụla mmadụ chọọ itinye gị n'ime ya, this 3 million agara aga ọ bụrụ anything. So mana ajụjụ m taa wee bụrụ ilo na nwoke kwesịrị na di ilo na nwoke kwesịrị na nwunye ya ego ọkpọgote obodo Oyibo maka because of insecurity. Ịma na anyị na-ekwu insecurity ọ bụrụ sọsọ na relationship, enwe financial insecurity, enwe marriage insecurity. Yes, so all these things bụ ebe obi akaro gị ebe ọbụla ị nọ, enwe job insecurity. So insecurity enwe erika. So ọ bụ ike ọ bụrụ, there is no doubt na nke nwaanyị love gị, nke nwaanyị ga-alove kwa gị, mana ịma na nwoke ga-alove kwa gị, mana mgbe mkpamkpa ga-akpaba n'isi na-abịa ọ dịka ọ na-emerọ. Ịghọtago? Mgbe mkpamkpa ga-akpaba n'isi ya abịa ọ dịka gị na-eme, ọ dị ka ọ na onwero mgbe afụvụrụ onwe fa n'anya. 3.20 million dollars, 3.20 million naira rather. Daalụ so onye jekwe Cecilia for that correction. 3.20 million. So ọ dị ka onwero mgbe afụrụ onwe fa n'anya, ọ dị nnọọ ka na onwero mgbe ndị ahụ nwekwanụ soft spot for themselves. But to me, 3 million is nothing compared to if you get me pass there through. So, but then, for security reasons, can they aje me foul? For security reasons, because enwego m onye mma oshi ọrụ na-abata otu a, nwaanyị nụrụ ya, the woman bi ekpogotere ya, nwaanyị nụrụ ya nọ n'ụlọ bitu nwoke ọzọ, o mekwa ya overlook because na nyanwa na onwe ya nwere ebe ọ na-eje. Just because na dey married doesn't mean the man with purpose. Ịghọtago? And nyanwa na onwe ka bidochara ebido.
So the woman bụ sponsor ya, o need ime anyhow, or just na the pain and everything, and the insult na the embarrassment so ya wee bịa. Meanwhile, aside na nwaanyị kpọ nwoke ahụ bata n'ime bia, o je na kitchen ka o lukwuo nri, at least make man pikin chop. Ọ bụ na emechi kitchen emechi fridge emechi. So ọ gakwa through the process of ego ahụ ọ na-amanage ka o wee fugodu asụ onye batara ọfụ, ego ahụ ọ na-amanage ka o wee gbaa moto ma ọ baa tren ma ọ ebe ọbụla ọrịa dị ma ọ rie nri na ọ nọ n'ọrụ, o werukwu ya ọpụọ mana nni dị n'ụlọ. So ihe a this and more ka ya bụ ụmụ nwoke Nigerians no like this. The kind of echiche na-abata fa n'isi na-adị egwu. Ajụjụ m taa wee bụrụ ilo na ya bụ ịnalụ nwaanyị ego na-ekpọgote obodo oyibo just for security reasons. Ilo na ọ dị mma. Ichelu na nwoke ịnalụ nwunye ego ma ichelu na nwunye ikwu di ya ụgwọ na ọ gbagote obodo oyibo bụ the right step in the right direction. Ifili na oye ejide na oye ezu nwoke iji wee ghọdo onwe ya na onwe ka o si wee set in case in a situation whereby na nwaanyị kpọgote ego obodo oyibo, in a situation by na nwoke kpọgote nwaanyị obodo oyibo, because at the end of the day ya nali everything. So ifili na o nwere ego dị enough for nwoke iji nwe stability na onwe ka o si wee nwee issue n'obodo oyibo ebe na nwunye ya nọ. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Anọ m na YouTube na Vote Odenigbo, anọkwu m na Facebook Vote 104.3 FM. Hello. Ị na ha eme ya ọpara now. Daalụ. Uhuruchioma, o tekwa ka eke ime. Na-afụkwa m ya o. Before mbata sef afụkwa m ya. No, ekesi. Ka ebe isi akpọ m taa? Oh, gaa n'iru. na Nigeria gaa n'obodo Oyibo, ichie ka nwunye gị kpọgote obodo Oyibo, si nwunye gị n'oge enye gị ego n'ọnya mba ele na ego enye gị ego na-edo ụta ka ọ kpọgote obodo Oyibo, ara akụ dị aka akọ ọkwa nwunye gị bịa maọbụ na enye na ọ na-eme ọyị ka ha na-eme maọbụ na onye ọzọ chọrọ inyere ka ọkwa nwunye ịmụkwa ya na-atụ nwunye one mana abụ nụkwa di na nwunye like ụta nọ na di mụ na nwunye m bụ okene one na bros. Anyị na-ekwu maka ndị na-abroad, anyị na-ekwu maka ndị nọ Nigeria. Dị ma shege ụfọdụ ụmụ nwaanyị na-egosi ụmụ nwoke nọ abroad. Mba, ọ sị gị na ọ kpọgote ya abroad na ọ ya enyego di ya $2,000. My own opinion, di na nwunye bụ di na nwunye, ichi ime mere onye nke gị. Ọ bụrụ esi ala ọ bụrụ ijiri ozikwe, ọ bụrụ onye nke a ọ bụrụ ijiri nke a dị iche na ijiro ghọtago pụta ọ bụrụ ichi mere ma ọ bụrụ ijiri kwe rapụ onye a nọrọ ebe ahụ tịrị mgbe ị nweta ikpogote ọ ka esi eme ya. Ọ na-esikwa na ọkwụ ọgwụ ụgwọ usoro okwuchimete ka ihe nke a mmiri kwe. Ị na-atụ egwu na ọbata dị ya na ọ ga-adịsapọint gị, ma ọ bụ ị na-atụ egwu na ọbịa dị ya na n'ihe nwata na the other will happen. Mba nwa agbadoro ọgwa datin agbadoro ọgwụ m datin chacha ewetago like mụ na nwa obodo a na-achị kpọgote influence ndị be mba ọdụ ọnụ possible ewetago because mụ ama na m ga-ahọzọ kwuo nwetegwu ewe kpọgote dị ya because I am capable to do that for my duty ewetago ndị ọzọ nwee ike weta daalụ so daalụ. Alright, ekesensị na ha bụ otu o kwesịrị ime ụdị omume ahụ. Alright, kedu ife ilo? Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello.
Good evening, Kekime. Ndị oyi nnọọ. Gaa n'ihu. Very foolish start for my side. Okay. Obodo Oyibo. And the thing that I'm on Nigeria, because here we know Nigeria can pull my advantage. More than another Japan. 2 times to the year. This is on Nigeria can wear rest of my to avoid it in world about the boss one book. Let's send the good Obodo Oyibo car on Nigeria. There was a we can get it. There was a handsome good thing. It's already present the motor from Obodo Oyibo. Yawa. And the time they send the query once you're on a 2 times a year, once a year, not the mother be a good technical for the area because they wait on a level and they're here. They are down to the year, they said the age out of the year. 4 or 5 years, when you go with every video on the band, you will go, you're the bench. So, what are you thinking? That's not we are focused on we move over the Ebola. There's open home wine, they divide the area where when I used to US like lots of and the area where Manan. The way you keep worrying about it, China, South Korea, North Korea. And when anything like to get at the boss, they get for I'm not going to say America. And I had made that. I already said on from the church again. So, in the one conclusion, and when they get out, they look at everything that we get up on the time. Like the way we are on Nigeria. Yes. Then I said, don't I said the you, I hope you can do we are. 2 times a year, what out. I don't think all the said they were wrong. And the more baby, but we can be your baby. So I am here with that. I want to think maybe now you're going to have over to if I can't do that. If there will be that kind of, I don't know, like that. Let's say the guy over there said downside. I will say, yeah, we have to be our. Wow. Want to go with yes. Yes, something that is very important. I wait that to Nigeria. Let's start the day and take care of them. I'm looking down on the plastic position. I will not be there that day. I think when I can fly out of Nigeria. Some of how far I go. Hey, good let that go. Who be at the other. Like I said, we not about one foot, that's your back. So, yeah, can why I can wait. You can sort of feel. I think we'll get it. We'll be not that I have to get a Nigeria. Go with it. Dalo, so. Thank you so much for joining us. Just turning on our Vote 104.3 FM. Okay, and also that na obi akarịa ọ hafụ na ịnụ nwaanyị obi akarịa ọkpọsa na nwunye ya na Naịjirịa ọ bụ na obi akarịa kedu ife ọ na-anụ ọrụ nwaanyị. Alright, ịnụ nwaanyị sị ka ịkpọsa ya na Naịjirịa obi anyị akakwago na ị nọrọ abroad ịkpọ ya 1 day ma 2 days o pikro kọl obi anyị akakwaghị obi anyị akakwaghị na ọ bụ na ịkpọ ya o pikre kọl obi anyị akakwaghị oke o nchọ ịnụ nwaanyị hafụ ya na Naịjirịa ekenekwa nwunye. Hello. All right, 0706-048-5853. My one at 0915-570-8347. Cheta na onye njimaka ya wee bịa n'ụbọchị nke taa bụ nwata nwoke si na o nwere ife emegide ka o mee gịnị ka ọ hapụ ịna nwaanyị ọ nụrụ kpọgote Naijiria ego in case onwe ka o so chọọ ime anyhow. Hello. Good evening, Kekime. Afa gị bụ gịnị? Joy from Amechi, no. It's as if we are now acting with fear. If they make it like you don't trust the one. So it's not a good idea. I don't think it's like because all of you even not time to work. I again like Ozawa. That is when your wife now stand up and start helping you without you asking. So you don't need to like demand any money. Dalo Sonny. Dalo. All right. So na
na ọ dịrọ mma ime otu ahụ na ọma ndị mma ọ bụ na o mee ya like that. Okay, uche onye adị njọ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazụ, and of course ebe ọsọkwa gị bụrụ nwaanyị, ọsọkwa gị adị m eme ife maka na nwaanyị ibe m ka m sọpọtụ ọgọ ka ọ bụ ime ihe ọjọọ anyị agwa gị na ime ihe ọjọọ. Ime ife adịrọ ma ọ bụrụ mbọsị m drag ụmụ nwoke drag unu, mbọsị m ga-adrag, mbọsị m ga-adọ unu ka anyị bata pass my neighbor generator. Ụmụ nwaanyị ndọchacha unu m ga na-awọ ndụ m ga-asị na onye nke a ọ bụkwa nwaanyị ka ezi ife na-emezi. Ịma why? Because mụ adịghị like ebe a na-emegbu mmadụ. Ịghọtago? But first thing m na-ajụ onwe m bụ ọ bụ na nwanne m nwoke, ọ bụ na nwanne m nwaanyị. Mana ị na-abụ nwanne m nwoke, ị na-abụ nwanne m nwaanyị, idobekwara onwe gị ọyị mere otu onye ọzọ ya esi wee fụ gị asị oke na onye deserve that thing. Ka ị bụ onye ahụ ọ ga-abụ ndị mmadụ fasị yes na onye a meta anya na ọ dị anụ ihe. Adị m like i generalize ihe, so ọ dịrọ mma ịpụta isi na ụmụ nwoke. Meanwhile, you are dealing with Chinedu. Kedu ife Chinedu mee gị? Yes. Kedu ife Chinedu mee gị? Amaka ihe apụta sị na ụmụ nwoke, onye bụ gị na ụmụ nwoke na-emekọ ihe. Why ị ga-eji me like that? Ọ gị na ụmụ nwoke gị na Chinedu na-emekọ ife, na omume Chinedu anya. Chinedu adị mma ka ọ na ọ dịrọ mma? Ezigbo nwoke ka ọ na ọ bụrụ ezigbo? Anyị na-assume onye na-akọsi ya assumption onye mere nwoke ji wee filie na ọ dị oke nya nwa ị na future wife ego na Kpogota obodo oyibo. Amụwa bụrụ advocate for ụmụ nwanyị ịnọ Nigeria, nwunye difa nọrọ obodo oyibo. Ọ bụ na ifu m ga-emenwu unu awọk oje abroad, onye ka o ji amụta nsị unu nụkwa na onye unu ya ga-emekọ nwunye, onye ga-atrọs, onye na-afụ gị ka isi afụ ya. Onye ọya wee esomokwu bịa like this, unu na-abọchọ ịwọk towards it. Ọ bụrụ nwoke ọya bụ mindset ụdị mmadụ a kịta anụ a nwaanyị na-achọ oke nwaanyị na ya na-emekọ ya bikos ema nsị m na onye a dị single kịta. Nwaanyị na ya ga-emekọ ya ga-emechakwa nụọ ya o. Ọkwa ịma bikos somehow ụmụ nwaanyị na-eme ya ka ọ dị ka ịnụ di ka di ya kọrọ ụkọ. Somehow mmadụ ga-afụ vidiyo onye a mee kịta still rush ya as a potential husband. Mmadụ ga-afụ ya rush ya. So ajụjụ m na-ajụ tata bụ iche na ọ dị oyi, na ọ dị oke, na ọ dị mma, na ihe kwesịrị ekwesị nwoke imepegodo ọnụ kwuo ya ọfọsịkwa na imeli ya eme ilo na ọ dị mma otu o si wee sị na ọkpọgote nwaanyị obodo oyibo na ọ ya analụgodi ya ego dị n'akụ. Ama m na ego ọchị iji take care of the children. Amarọ m na ego ọ ya abụ narị ụnụ ya o je chọrọ ụnụ ebe o ya bịa. Amabeghị m ihe o ji ego ahụ eme. But ife ọbụla ọ bụ ichelu na nwaanyị inye nwoke ego maka na nwoke si anya kwụọ ya ụgwọ na ọ dị mma. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Ka ime Stanley no. Daalụ. $2,000. Chọkwa ka anyị cheki kwe kwa 2,000 ọlọ 2,000 ka m gwa gị. Mm 1,510 naira by 200 bụ 302,000. Now by 2,000 is now 3.20 million. Agwa ka mma sị gị pịa calculator gị ọfụma. Mana nsogbu adịrọ onwe ike ọ bụ na nọ na calculator m bụ nke ndị China gị na-eyuzu nke ndị Nigeria. Vodo.
Hmm. Daalụ sọ. Daalụ. Yes, IMT dị n'etiti these two couples na-ebutekarị nke ya abịa n'ime two different in-laws. Ndị bụ na ha bụbu friends before na ndị otu ya. Onwe ka ọ dị. Ada, sometimes ịnụ ihe na-ese ndị okwu, ha dị amakwụdo ihe na-ese ha. Ka ime? Biko, 200,000 adị 2,000. 2,000. Don't worry, ama m ụdị ndị Stanley, ndị a bụ ndị ọya we meet here na class. Ideche the right thing. Ịgwazakwa gị agwa ha answer. Ha nwajukwa gị answer. Gwa ka ya gwaza. So yeah, no, yeah, brother, biko all 200, yeah, they could 200, 2,000. Kanjo, dalo rin na kando sa bata. Oh, dalo. Dalo so. Don't worry. Stanley, pịarịa calculator gị ahụ. Then secondly, mgbe ọ na-ekwu this thing, the only thing gbata m n'obi bụ ndị a bụ ndị ha ya ajụ gị ajụ na exam hall. Ị na-agwa ha answer, mana ọfa na-correct gị. Gị nwere onwe gị adịzi ya confused. Ọ dịka na o nwere ihe ịma. Ọ dịka ọ na ịmabụrụ dị ihe ịma atọ atọ. Well, is well on a lighter note anyway. Hello. Ọ mmiri nke anụ a metụtawego gị n'arụ nne m. Okay, ka afa gị na ebe isi akpọ m? Afa gị bụ Destiny. No, Destiny. Gaa n'iru. No, ajụjụ gị bụ gịnị? Ọ na-ekwu ife ọ na-eme na ọnụ nwaanyị ya akpọgoti obodo oyibo. Mba, ọ nụbeghị dị nwaanyị anụ. Anyị akpani ya ọfụma na
Mm. Ọnya ka ntị ka ntị ọ bụrụ na ọ ka nụrụ onye ahụ anụ nsogbu adịrị ya kwudo a na-eme majik brọda ọ nwere ike ịnọkọtasị na ya nwere 100 billion na akaụntụ a na-ekwu nwere okwu a na-ahụ ekwu ife ọ chọrọ ka ndị nwaanyị kiri n'ọkụ a maka na ọdị mmadụ ngwa m na-edere ife ahụ a ya akpagharị Daalụ sọ. Daalụ. All right. So, Destiny na-akọwa na ọ bụ na ife ọ na-elu ya just ji nwayọọ lodebia. Ọ bụ na ọ ka na-achọ enwe na-abụ ọkụ ya ka gbanyụọ ya bụ ọkụ. Well, ịma na ọ dị ka anyị bụ ụmụ nwaanyị apụta na asị anyị na ụmụ nwoke adịghị agbawa anyị obi. Ụmụ nwoke anyị aghọta. The truth is that ihe ọbụla ịganube, ihe ọbụla ifunube n'anya, ọ bụkwa ịnọ na ntị, ihe ọbụla ifunube n'anya, imenube ya experience n'anya, ifunube ya, gị na onye nụrụ ya anọ na ntị adịghị feel the same way. Then onye bụ na ọ walk through the shoes, onye bụ na onye anwaghị the shoe mara ebe ọ na-afịa ụfụ, na onye nụrụ anụ na onye fụrụ afụ adịghị agabiga the same pain. So sometimes when I see people na-ekwu okwu like this, ha na-ekwu okwu based on the damages have go that thing cause, and ọ na-affect their mental health. Ịghọtago? Their ishifa adịghị akpọkọzi ọnụ na-abịa o nwere nwoke ihe emit kịta ọ sị gị na ọma nnọkwa nwaanyị, ọ sị gị na ọma ọ bụrụkwa na o hate nwaanyị mana ọ nidiro ịga through the process of that obi mmapụ, obi iko n'elu, obi aka ha ga-aka ebe nwaanyị gị nọ, a lot of these things. So if people na-ekwu okwu like this, man blame fa either na fa anụgo ha afụgo or na ha agago through it. Hello, good evening. Gaa n'iru. Ọnụbedị amakwa m na ọfụgo nwaanyị mana ọ just na-ekwu na ọ nụọ nwaanyị. So ya ka jọb ka wepụtagodu ya taịd ahụ ji ya na-eje ma ọ bụgodị na uche ekwe ha pụta taịd ahụ mana anyị ọ dabara iwe ka o si abụọ tugeda dị ọta o nwere ike ịtọ so ya ka uche ma taịd ahụ. Daalụ sọ. All right. And if you go of marriageable age, so ebe my dear dị otu a ị na-achọ ịkọwalụ m na ife jee ịnụ nwaanyị abụrụ these things because o nwere a lot of people ga-asị gị na ọ ka mma na fa ha ka ha asị gị ka ọ bụrụ mma ọ sị gị ka m halụ ka nha kama ị ga-ebufute m chịpụta m ụkwụ n'iro ka m halụ ka nha ominu na ọ bụ na ọ na-aṅụ garị hapụ m ka m nwụba nnọọ garị adịghị m ayọ gị anything mgbe ọsọ na Chukwu si na ọ ya agọzi m fine mana garị a ka m na-aṅụ ya ka m ha kama mma ayọ nke mma ayọ nnọọzi afa m na streeti niile ma ọ na social media ka nha kama mma ayọ ga akwa ụwa niile anụ ya rag ahụ m na-eyi ka nha ka nha. Ịghọtago? So a lot of people bụ ndị na-abụ na ha na-aga through all these things either by experience, by witnessing it, or by hearing. Onye nọrọ anụ abụrụ onye witness le witness, onye witness le witness abụrụ onye mere experience. These are three different persons. So onye na-aga through the three bụ onye experience ya because ọ nọ nụ fụ wee mee ya. And experience onye nke ya na-akaja bụ onye ofu onye nke ya na-akaja bụ ofu onye mere experience. So ọ dị adị easy. Sometimes na awụfu ụmụ nwoke anyị ebere a na-eme because a lot of ụmụ nwaanyị abụ m nwaanyị so ana m mingle with more of girls than ụmụ nwoke. Mfu a lot of ụmụ nwaanyị nwee bad character fee n'isi mụ na gị dị close ihe ma gwa gị the next thing ị ga-anụ masị gị chai na di gị ga-atakwa afọ n'aka gị ọ nwere ka ọ bụrụ na ọ bụrụ ife ọjọọ ọ bụrụ na the girl the wicked no but o nwere some little things mmadụ ga-eme. The only way ị ga-eji wee nafere ya two things is either na di gị anọghị nso
Yes. O nwe onye mmata atọ sị m na ihe mere o jiri chọọ ịnakwuru di obodo oyibo bụ na o nwere bad character na ọma mmedi 3 months a divorce o ji ọnụ ya kwi and she was not playing. Mụ na ya ma ihicha ụlọ bụ problem, ịsa efere bụ problem, sọsọ ihe ọ nọ na ya bụ kedu ebe a na-eri ahụ. Why? Another one bụ ọ bụ na ịnụ di nwere ego because nwoke ji ego mana ọ nọ nso na-adị busy. O sie ike ọ kpọtalụ gị nani. Ị nwere ike inwe 3 housemaids. So onye ọbụla nwaanyị ọbụla nwe bad character bụ ihe ịbụọ anụ a ka mmagodo for now na-eme marriage ha ji last. She hardly does anything. Ihe ọbụla ọ na-eme bụ gịnị nke o ya emenwu ike ka o bido ike ka o mechara ike ka o mechaghị. Ọ 50-50 life na dies. Ọ ihe ọ nọ na ya 50-50 life na dies otu ọbụla o sikwa n'ala wee dị. So sometimes ife ụmụ nwoke ka ha na-eme umego ụdị ihe a na ha na-ekwu okwu like this ọ na-afịafe arụ. Hello. Ka ime? Good evening. No. Ana m ekwu na nwoke na-ekwu ụdịrị okwu a ọ bụrụ na the amount bụ $2,000 the man of make sense. So I'm assuming that it's 200 because if it's 2,000 if I'm not chicken change now it go to 3 million like that. Na-asị na nwoke a jego nka ọ dị ka ha nọbe nso o mee nwanne ụmụ nwaanyị na-erute di ha n'obodo oyibo nwaanyị na-eme ji banza so na-ekwu ihe a he must have affected him in one way or the other. So it's not the right thing though. So nwoke a bigoro ihe ọ fụrụ ka o ji wee kwuoro okwu a nwaanyị kwụkwọ ọgwụgwọ for ịkpọpụta obodo oyibo ọ bụrụ ọdụ ndị na nwunye that is she has paid you now so ihe ọ chọrọ o mee n'obodo oyibo so it's not the way out mana the way out ụmụ wee bụrụ onwe ha okwu na di ya kpọrọ ha because it can affect a lot of women ọ mekụrụ ha so ụmụ nwoke ada kpọtụ nwunye ha gbagwa obodo oyibo ụmụ nwaanyị na-ebe ha shegede ị ga-afụ ọ bụrụ na nwaanyị chọrọ ịsụ nnọọ nwoke ka ọ wee adịghị etekọ afamili oru ebe ahụ ọzọ pụọ nwoke voice gị na-break kwan. Daalụ. Okay, so ọ na-akọwata na o make sense na nke nwoke na-ana nwaanyị ego and also ọ bụ na 2,000 na the 3 million pempe ebe ụmụ ọnya ka a sị m na o pempe o pekwa mpe o maybe na ọ chọ ete afụ na mbido because onye just gbagota obodo oyibo na-ata na ịmago onye gbagotara obodo oyibo na-ebido bụ ọla sị gị weta 3 million ebe ka ị chọrọ isi wetagodo 3 million for the first 2 months because ị ga-achọ n'ọrụ processes a na-aga especially ọ bụ na iji ha workers permit wee gbagote ebe ka ị chọrọ isi weta 3 million naira adị mana otu ị nọ Nigeria 3 million bụ nnukwu ego mana by the time ị nọbara obodo oyibo nọba ịfụ na obere ego anyị ma ewere chekwa tax ọkwa ewere chee tax a wee marụ na obere ego ka ọ na ọ bụrụ nnukwu ego because akwa gị tax ndị a na-akwụ ị ga-aghọta nwaanyị o ji abụ ihe mmadụ ego ihe mmadụ ego onye n'obodo oyibo ịghọta nwaanyị o ji eteki time onye ahụ isendịrị gị ego ọ dịrọkwara ha izi ebe ahụ. Hello. Hello. Good evening. Ka ime? Apa Fidelis from MNN no. Dalo.
ihe ndị ọzọ esotere na social media ya lụọ na ya na Ghana akpọgote nwunye n'obodo Oyibo after 3 months nwunye ya ndozi akpọ no post then no house in Ghana, no house in Ghana, no house in Obodo. Obalaka. So experience of what you are saying will not be too much of saying all these things. You understand? If I knew the possibility of helping them, you know help them. 215. I more or less go to 215. Come on, I have position. You know, not the best of the promise as well. You understand? So, onye I got my phone now. The whole can now one year ago. But according to that man, according to the man, no on your guy. So we're looking because of your platform. But no one of your reasonable. That's what we will take go. Or let's one year with this for ya. What it is. When over the year we live in Nigeria, what are you going to be reasonable gas in here? $200 or $2,000 for a book there around. You understand? What are you going to be reasonable get on Gawa? I not only your man, I go. So I go to 13 million. You know, one year, no, that's 1 year. Or thinking, well, I never be able to go on here. 13 million. Let us see. Because you go to that. I am back. Obodo is boring, and the Obodo is you're picking up in my dad. A na-agwazi gị na that law adị ọzịkwa law ahụ adị ọzị ịkpọkwa na those are affecting them now. 20% of their girls now, that of marriage. You can Instagram, you can about that. You can everywhere about that. Only fan and after go. You understand? Because things are affecting their kids, it's affecting their girls. To marry again, because they go outside and marry migrants, marry other stuff. So that's careful. So that's what in them. That's why it's tough for you. Then British about what this is not about bullshit. They're still working on it, but they are thinking of how to stop it. You understand? But the first person stop it America. So that AI brain is so hard. It's so trying to work again now. But I was supposed to be 3 days ago. The people are going to be one. One, all the way to one of the video. Or go to the Oyibo. Can I have all over here? Where they were able to start working in Oyibo. One, 3 months to go to one, I love you. Now, open every job on no house. I know how to know the British. The real guy, they want to go at the age of 5 years. So, brother, I'm going to work there. Them no like that man. So that's why sometimes after one year as a rich person, no, the student is the teacher. When you have the experience, you know where the other person that we should have help us out there. You understand? So I don't idea about it. I'm not at the bank to speak, but I'm going to go down. Hopefully, go for a money that I'm not talking about no piano, no can I want to avoid the apple. Okay, that's not what I want to hopefully put them on. So that's what I'll do for them now. daalụ sọ and ọ bụ na nghọta ụmụ nwaanyị ibe m ọfụma even that 3 million even though no pempe ọ ya afịafe arụ mwepụta yes a lot of ụmụ nwaanyị dị stingy enwe nwaanyị na-ege m ntị na ogonyenube di ya ofu mkpụrụ ihe even boxers a na-ele just amamego na enwe mgbe anyị le boxers 700 amaghịzi m ego na a na-eli ya kịta o nwere ike irugo 2k amarụ m onwe ụmụ nwaanyị ọ na-afụ ụfụ iwepụta so I believe na nke nwoke ikwu ihe okwu bụ na ọ ma na ọ ya dị difficult for a greedy woman because ụmụ nwaanyị dị greedy ha na-alike ebe ha na-egbuchete ha dị alike iwepụ so ọ ga-afịa arụ iwepụta that so is either na e-sign an agreement na izuzukwa ezuzu because ọ ya kpụfụ gị court with it and ọnwa anwa akpụfụ gị court based on agreement ọ bụ ya abụrụzi marriage thing based on agreement more than 3 million ahụ esi gị na-akpapụta so ụmụ nwaanyị anyị some of us anyị nwere aka onyinye and mostly ndị na-eme ụdị omume a bụ ndị enwere aka onyinye so even that 3 million even though no pempe because sometimes these days bụkwa
inwe a lasting marriage is by connection. These days, whether na Igbo Africa, an African or a Nigerian or a white, to even have a long relationship ga last, but by connection. So onye ọbụla na-devise the means and technique ha ga-eji wee mee nwụrụ amara ama adịrọ m sure except na ndị a na-eje school obodo oyibo adịrọ m sure na onwe onye na-eje obodo oyibo onye na-anụ nwaanyị onye na-anụ di ka ọ gbapụta na the marriage ọsịsọ. I doubt it. Hello. Uhuruchi ọma ka eke ime. Nnọọ. Daalụ. Yes, of course, nwaanyị hapụrụ nne na nne ya ọ bụrụ dị na ọ hapụ because ị na-anya sef ụmụ nwaanyị the rate of ụmụ nwaanyị na-akwa kparara ma agba na be nna fakali, but then ichezozie na nwoke na-eputzi that woman first. Enwere ike nwanne ya nwaanyị na-ayi fọsị ya chelugodu na family ya na-abịagodu first. Ọ bụrụkwanụ sọsọ nwaanyị hapụrụ nne na nne ya. A woman do not even nwaanyị adịghị ahapụ bakwanụ be nne, ọ dịrọ possible. Nwaanyị adịghị ahapụ be nne ya. Ihe o medebe bụ na ọ zara afa. What about nwoke bụ na na ụmụ nwanne ya ka na-aza afa nna, mana asị ya weta nke a nwanne m nwaanyị o chebegodu maka nwunye ya first. Iche na nke ahụ abụrụ abandon kwa family. Ka ya ime ya sometimes anyị na-enye ụmụ nwaanyị too much credit to be doing anyhow. Afụ nwoke ọnụọ nwaanyị nke nwaanyị bụ ife ịbịa na be nke nwoke ụmụ nwanne ndị nwaanyị bụ ife juru ebe ahụ. Ide na-ala atụ nwoke nwaanyị ka ọ na-esendịrị ego ma ụmụ nwanne nke nwaanyị. Then nwanne nwoke ma nwanne nwaanyị kpọzie ya ma efu na ọmụmụ ya ọ sị ya mami ya biko nye nwekwe nya chelu next week na kịta ka ọ sendịrị ndidi ego hospital mpịa na ọ send the father in law ya ego. Please, everybody na-eme sacrifice. You people stop making it look like onwere onye ka nke ya ka nke ibe. I just wish na ụmụ nwaanyị ga understand the ihe bụ sacrifice. Because topic a normally ọ bụrụ topic anyị kwesịrị na-ekwu maka ya all the time. Ọ na-ewute anyị n'obi. Anytime anyị kwuru ewute m. Ọ na-ewute m ịnụ ihe ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke. Ọ na-ewute m o. Ha ma mme ya na Nigeria. Ọ na obodo oyibo ka ha na-agba eme, but my happiness bụ gịnị? This law. Ọ bụ na igele ntị izizi mgbe m bido asị m that na the rates eji divorce ndị n'obodo oyibo reduce drastically. You hardly na nwoke ọ ga-afịarị na nwoke na divorce nwoke ọ na nwoke na achụrụ ya n'ụlọ nta n'imo ego gị ga-apụ as nwaanyị.
So better start working towards your marriage. Ọ bụ na ị na-afa akwado, ọ bụ na anụ ga-anụ na Easter ị na-akwado ije obodo oyibo soon, uche gị dịkwa ya, gbakwa uche na mkpọ, malụkwa ihe. Ọ bụ na ị ka na-akwado na ọbụrụ dị kedu afịa na ọbụrụ dị marriage na-edu gị ije obodo oyibo, but ije ebe ahụ ị ga-afụ nwoke, uche gị dịkwa ya. Enwe onye mụ na ya na-akpa maka ya today, sị m na ọ dị otu ahụ ụmụ nwoke anụzi na ụmụ nwaanyị nọ na Naịjirịa ha nụwo onwe fa n'obodo oyibo ahụ anaghị agree. Ekwete m nke m kwete, onwe ka o si wee dị ha na-aba agbago mbọ dị ya. So onwe ka o si wee dị ha mee gịnị si were ego fa ka mma na ihe unu pụtara ụwa ka anyị maka na ike anyị anọduo na anyị na marriage is anyị. Amarọ m ihe dị n'ile a na-achọ. Cause this man isi ọ bụrụ onye eji ha anya ya wee kwu ihe ahụ okwu. Adịrọ m sure na o chere eche, mana ọ dịtọ otu o si efeel. Ọ nọgo obodo oyibo fo nwike ọ bụ na guys ya friends ya na-emego one or two people ọma this thing. And anyị ma na ụmụ nwaanyị aya ekwe. Nwaanyị kpọọ m sị m kịta na ọ bụ nọ gị ka nwaanyị nwoke si ya wepụta dị ego na ihe wepụta dị ego wee mezie ya shege. Even ma shege gị ahụ ịma nkwedi wepụta dị money. Ọ ya afịa gị ahụ iwepụta 3 million. Even if not 1 million nye nwoke just like that. Ọ bụrụ business school na-emepe, ọ bụrụ na ọ ga-refund gị nothing nke ahụ agago, ọ ga-afịa arụ. Ọ ga-afịa arụ. Ha ncha bụrụ gịnị ofu okwu ahụ a na-ekwu, inwe obi onyinye, inwe obi umeanị, inwe obi ndidi. Whether na nwoke kpọgote nwaanyị ma nwaanyị kpọgote nwoke, everybody deserve better. Onye ọbụla deserve the best. Some of us na-anụ di because na ka akpọgogodo anyị obodo oyibo first. Iluzie ebe ahụ divorce ya. Why? Ọ bụ na nwanne gị nwoke ka emerụ akpara ụdị agwa ahụ, ị ga-ebu ụzọ nọrọ n'iru were okwute ka atụgbuo ya, ọ ihe ị ga na-eme. Ka njegodo obere musical break nnachieta azụ ka anyị bidokwa ebe anyị kwụsị. Ịghọtago? So ije n'ebe ọbụla nna anachieta azụ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazụ. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Ndewo. Ifukwa na-elechasị nwa bụ ụwa mgbede afịa ka ọ kpọsara na-elekwa my people nke na-eme na it's your boy Kola bụ onye mụ na-epasa ebe a mụ na Aunty Chinazụ na Odenigbo. I nọ na Volt FM 104.3 audio. Go 104.3 FM. Blah, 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 sheep. How you feeling? Enugu, it's about that time of the year again. It's Funny Bone Live, man. Featuring AY, I Go Die, Akbararo, and Don't Begin, and many more exciting comics. Ticket policy, regular 10K, VIP 20K, premium table 2 million naira, and luxury table 3 million naira. Tickets are available at www.funz.us. Yeah, and all Kilimanjaro outlets. Call 0812-728-6773. Date is April 19th. Venue, Manual Event Center, time 7 p.m. Funny Bone Live, Half Man, Half Amazing is powered by Legend Extra Stout, Maltina, Tiger, Dano, Mini-Me, and Defend Real Estate Group. Live weekends on Go 104.3 FM. Princeton.
ụwamle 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 ikwu na ibe ebe ụwamle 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 anachetego mazụ na Volt 104.3 FM na-asị unu daalụkwu nsonye nọnyere man of course anọzi m almost na the last wrap of the show so na-echeck the best place m ga-eje ka m wepụta ka ma na anyị enwere any message ka anyị ma na anyị enwere any message na Facebook okay cheta na agwa m na nọ na Facebook right na nọ na Facebook na Volt 104.3 FM ka anyị cheki na enwe any messages a dropụla anyị ebe afọ okay anyị nwere messages alright ka anyị jee na YouTube channel anyị Volt Odenigbo onye jekwe Cecilia si hello aunty Chinazọ ada dị ọra mma
good evening, daalụ so. Onyejekwe Cecilia Olayinka Paul sim good evening, daalụ so. Okay, Onyejekwe sim 3 million 20,000 naira. Ha. Amara m ha anyị na-eti ọ na ego pempe ka ọ na ego buru ibu. Alright, Onyejekwe Cecilia, because my dear, collecting money from your wife as a guarantee for you to bring her to Obodo Oyibo is like starting a business and concluding that it will not prosper. It is not a good move. Just allow her. Allow her to show you shege. I like your stand in deliberation here in Vote Odenigbo. Jisike nnem daalụ so. I kwụnye ebe a ya kwụnye ebe a ka o wee na-adaba. I need rom ịdị biased. Oh yeah, mere ọlụ anyị a ji wee fịa arụ somehow. A lot of people have lost trust and too much fear in relationship and marriages. One thing is that we cannot see the future. So may God help us. Onyejekwe Cecilia, because it is not 30 million, it is 3,020,000 naira, not 30 million. Nico, daalụ so. Ikechukwu Okoro, my love, how are you? My day, they were fine. Ikechukwu sim hi, daalụ so. Daalụ. And of course, ọ bụ na ya kpọmkwem just one more call, lucky last caller. Ka mara ife ibu n'obi, ka mara ife iche, maka na uche onye adị njọ. Mụ na onwe m niile ịmụta one or two things, but ife m like and ihe m ya online is mmegbu. Kwifuru mmegbu, eheti m mmegbu of any form. Mmegbu of any form adịrọ mma. Hello. Hello. Good evening. Vote FM. Na Vote FM be this. Who I dey follow talk? Samuel, I think Obiado. Samuel, Ibu onye Igbo. Mba. Mana asụ Igbo, ịma asụ Igbo. Gaa n'iru. But I won't talk now. You see, for the top, the man matter with my talk that the Mm. man for full experience. You see me say, that even this thing with the man talk. Not that the woman know it do one. Mm. So, woman go come. I go put this thing like this now. Look at this woman, she go tell say she won't read, she won't this, she won't that. All this we go cause like this. I not think give up the man, you not think give up the woman. He go call a broke man. But this now a man come to him now, the gossip man they okay, the man they this one, they that one. Mm. See me say, I go put them now. Put them anyhow because you don't get time. Okay. The man, as he put his guarantee, the thing we say, as he talk to this thing, no be tradition. It's not a normal thing with the stop. Like woman do one to man. Mm. Woman is down to man. Hello. Hello. I thought for me. I talk say 3 million with the man, so they go put down. Mm. He go see for them, and they go stick to go after the man. Not for everybody. The man is sitting. That's not no standard. Hey, your voice they break. Oh. I thought the man they said the no standard to it. Woman they said their standard. Mm. Because we get women we go sell for that 3 million, we go still marry the man. Mm-hmm. Very people go for them, but get women go sell for them. Mm-hmm. They know bad that they set no standard. Women they say their own standard. Daloso, thank you so much. Of course, local standard, and that is another place. The very, very important. Na abịa n'ife nwoke na nwaanyị. Enwe the general standard, like the premium standard. Enwe the premium standard. And the premium standard bụ na nwoke na nwaanyị kwesịrị inwe trust n'etiti fa na abụọ. Ekwesịrị inwe ihe ga-eme nwoke ebunite na nwaanyị ga-enye ya ego tupu ọ nụọ ya, ma ọ tupu obugoti obodo Oyibo, ma ọ tupu na ọ batagodo obodo Oyibo, na the first thing na ọ ga-amagodi ya bụ ego ka o wee kweta na ọ na-eme. No, nwaanyị ekwesịrịkwa na ọ nọrọ ebe ọ nọ na-achọ onye oge eji wee melụ target ya bụ ka o ji obodo Oyibo in 6 months, ka ọ chụta ego, o divorce nke nwoke. No, o kwesịghị ịdị like that. Yes, anyị niile nwe our plans, but plans anyị kwesịrị ịdị selfish. In as much as na nke nwoke out of experience go ju set this ma kpọ ya standard ka rule now na nwoke nwaanyị ga-enye ya $2,000 before o mee gịnị. Amarọ m na ọ kpọgote obodo Oyibo ka before ọ gbagote obodo Oyibo.
at least ọ sị ya nye onye ahụ na-ekwu ụdị ya at least my last caller, at least the person go know the kind person ọ na-anụ when they marry. Onwe onye ị ga-agwa ya gị dị 3 million ọ ma nye gị ya because ọ dịrọ onwere ya, onwe ihe ọ na-arụta ga-enye ya 3 million ahụ, ọ dịrọ na savings ya. Onye ka o nwere ike ịgwa ya anya owutie ọ fịa ya arụ because na onwere, but onwe nwaanyị ị ga-agwa ozugbo onye gị na of course nke dị n'iru ka nke iru ka akwa 3 million obe ma enye gị 4 million. So I believe na all these things bụ one, the kind of woman ị na-achọkwude ịnụ, both financially and character wise. Because one thing nke na-shock ha kịta bụ na nwaanyị ga-egosi na ọ bụ ezigbo mmadụ, na ọ dịka na ọ bụ ezigbo mmadụ. At the end of the day, ịkpọgotezie nwoke nwaanyị obodo oyibo o mewe gị ịwa, onye ma ga-eme gị ịwa onye ma, ọ bụrụ nwaanyị kwụrụ ụgwọ isi n'isi ya. Sometimes ọ na-abụ ụmụ nwoke, but na this obodo oyibo situation, ụmụ nwoke na-adị careful. Anụrụbe m na nwoke dị unkind, kama efu a woman dị manipulative, chọọ ibodo nwoke ife omero just ka o wee bụrụ na ihe ome the right na ọ na-edefend onwe ya. Ọ na Nigeria anyị a ka ị ga-afụ nwoke nwunye emeri anything ọ na-adị ya, sometimes all frustration, sometimes all poverty. Onye ji ego enwero time iti nwunye ya ife. In fact, onye ma the spiritual connection between ego and human kwesịrị mmadụ otu o kwesịrị treat nwunye ya badly. Ị ga-adị abata ebe love adịrọ, ebe ịfụnanya adịrọ possible. Ị ga-abata ọpụọ, ị na-awọnda kedu ife iji ego a wee ma ọ na-agbalị. Ịchọ ka ego dị stable na be gị, ma everything dị na be gị ka ọ dị stable, including love ga-adị stable, kindness ga-adị stable, faithfulness ga-adị stable, truthfulness ga-adị stable. Ọnụ obodo Nigeria ka ọ ya bụ nwoke, yes, nwaanyị ihe ọbụla okwu wee eziokwu, because kedu ihe ị ga-emegide ndị abroad, those men they hardly ha na-emetu ha na-ezecha elo nga because law fa na stand nke abụrụ nke Nigeria. Their law bụ their law. So nwoke na-avoid godi iti nwaanyị ife ka ọ magodo ebe o si, ka ọ marụ nke bụ nsogbu ya, ka ọ ma ebe o eshikọpụta nwa onwe ya, na ọ bụ na ọ nụọ a bad wife. The worst thing ga-eme gị bụ na ị nụrụ a bad wife wee mekịta lay your hands on her, nke ga agwụgo deport ka a ga-eme gị ọba huru. So uche anyị dị ife ọbụla anyị na-eme, chọọ onye ọ bụ gị na ya, chọọ onye nwee the fear of God, chọọ onye nwee the kind. Ọ dị very important ka anyị hapụ ị na-anụ ihe anụ a, because this guy na nwee ike ọ bụ na ọ dịgo damaged either by experience or by witnessing. Ndewonu. Anyị abịago na njedebe n'ụbọchị nke taa, ka echi na-eburu ụbọchị ọzọ mụnụ ga-anọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ. Ndewonu, ka emesịa.